ụmụnne m ndị Igbo ndewonu. Aka m bụ ezigbote nwanne gị nwoke bụ Maazị UC, ezigbote nwa amaala Agruzi. Ụmụnne m ndị Igbo, ndị be anyị sị na ọ kpatara nkụ ahụhụ, a sị na ngwere abịa na ya ọrịrị, na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa. Ọ bụrụ na ịbụ nwata nwaanyị nugoro di, ọ bụrụ na ị chọrọ ịnụ di, biko bịara m nso, maka na a na-agwọ nsị anya odo si etinye ya gbaka. O nwere ihe ozi nke nzifu n'efere mba ụwa maka ụmụnna anyị ndị nwaanyị nugoro di. Ọtụtụ ndị mmadụ abịa na my DN, ọtụtụ ụmụ nwaanyị abịa na my DN kashi obi na-ekwu ihe a na-ekwu. Nwanne m nwaanyị, ọ bụghị oge egburu osisi ka ọ na-akpọnwụ. Yes, hear it from me. Nkwu Igbo ukwu afụbeghị ndị nọdụ ana wee na-azụ ya, ọ bụzie ndị kwụ ọtọ. Ihe m ji agwa gị agwa ka a mụọ ọkwa mmiri maka ozuzo, maka ụkpara ogboko gburu, ọ bụ ntị chiri ya. Kedu ihe m ji ekwu ihe? Ọ bụrụ na ịbụ nwaanyị nọ na be di, so ofu ihe ị nwere ike imedowe ka o nwee ike ịgazi. Ndị be anyị sị na ọ bụ eneta aghara ka di na nwunye ji ebi ọfụma. Nwanne m, ọ bụrụ na ịbata na ngwurube di gị, ife izi ị nwere ike ime dịka nwaanyị, gbaa ndị be di gị ụtọ. Yes, ọ bụrụ na ịma ịdị ka agbakafụ, ka akwụkwọ esi n'elu wee dakafụ, daalụ ndị be di gị n'ala. E nwere ike ọ bụghị mmadụ niile ga-anabata ụdị mmadụ gị nwa. Yes, mana o nwere ihe ị nwere ike imedo. Ọkwa efu na ngwuru ahụ ịbatara, ụmụnne a na-esikọ na-erikọ n'ofu efere, abụ na onye ntịchta nyere ezinụlọ. Maka na ọ bụ na ime n'ọfụ ụdị ibu alọ na ụdị ahụ eji ebu gị, ije ha akwụdo ya bụ ihe. Nke abụọ, ọ bụ na onye ga-abụ ịbata na ngwurube di gị, ifu ụmụnne di gị ha na-emekọrịta ihe ọnụ, ịchọ ka etisaa, ka ị gbasaa ụmụnne di gị ahụ. Ihe ọbụla di gị ewetana, ị na-ede ya ahụ na-atụkpu, nke bụ nke di m, nke bụ nke di m, nke bụ nke di m, a na-enene gị. Onye ka m sị na ọ kpatara nkụ ahụhụ, a sịkwa na ngwere abịa na ya ọrịrị. Nke ịtọ, ọ bụrụ na nne na nna di gị nọ ndụ dịka nwaanyị, ekwukwa anya, kpaa ha ụtọ, bịakwute ha nso, dara ha n'ala, were ha dịka nne na nna gị. Ihe m ji ekwu ihe bụ amaghị ihe Ọnịcha gwara Obosi. Ka ndị mmụọ na-emebi ihe na ngwuru dịka nwaanyị. Azụ anụ ụka, ọ bata osu, ọ tawara mgbọ, ọ tawara ikpo, nke i kwuru ka a ga-eme. Nwaanyị gba ngada anyị mamịrị. Nwanne m, dị ya adụdụkwa onwe gị ọdụ. Onye nwere nkakwụ na bee ya ọnụ. Maka na ụfọdụ ndị be anyị na-eche na ọ bụ na ha anụgo ha na di, mụta nwoke mụta nwaanyị, ha nọ n'ọfụma na be di ha. Ọ bụghị ụdị ka ezinụlọ dị. Maka na ihe aka ilu na-ada na ntị abụ ihe ọ na-atọ n'ụtọ. Nwanne m, fie asaa n'anya. Ihe m na-agwa gị bụ ihe nwere ike inyere gị ndụ gị aka. Were obi ndidi nagide ihe niile ịfụrụ chere gị aka mgba. Ya bụ mmiri jiri ga-emecha zuo ma gbachaa, mana gị na di gị ga-ebidigo n'udo. Ọ bụrụ na ịchọghị ịbụ ajadu nwaanyị na ngwurube di gị, nwanne m nwaanyị, kwanyere di gị ugwu. Respect ụmụnne di gị, maka na ozu siri isi achọ onye bụ nwanne ya. Na mmechi, jụọrọ m nne na nna gị ha si wee nwee ndidi atụmadị nne gị wee nọgido na be mpa gị wee rue n'agbata ahụ ọ na-adị. Ọ ya akọtụrụ gị akụkọ, maka na eziokwu nne ga-agwa ụmụ ya bụ ndị nwaanyị ka ọ ga-agwa ya. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ịmara asụ, sụọ n'ikwe. Ịmakwa na asụ, sụọ ya n'ọkpa gị. Were aka nri tụsakwa ozi a, were aka ekpe tụsa ozi a, ka ụmụnna anyị sonye ma tinye ebumnobi ha. Asị m, ndewonu.